Ned Nwoko bụ onye chọrọ ọdịnihu ma Ukwuani ada okwu na ya so enwesa Anioma so Ukwuani will be the first to provide governor so ebe kpọrọ so n'ube buru ụzọ kunu chọrọ kunu achọrọ kunu jebe ka oke ebe anyị Ukwuani ba na eze ndị ọkparụkụ ndị eke n'ọnụ inotu ọkwa ọfasị onye na-efe ekene ahụ ndị mgbọtọ ikorobịa na-eke n'ọnụ ọsọmụcha amarịgọ ma dịka ma kpọọ efa ma nụ na amarịgọ sị ajụgba na akụmbụ nsịkụ mbechi ọnụ na ife gbasa na Anioma na na-ekwu okwu Anioma na na-ekwu okwu enu bụ should be Ukwuani first priority question na-ekwere no nweji ni create Anioma kete Ukwuani jeka bụrụ majority n'ebe human resource and natural resource and Ukwuani kwesịrị bụrụ Chinekete na-eje anyị na-agba mbọ ka Anioma nụpụsa our youths our political leaders pụsani ka anyị nọkọ ọnụ ka anyị kwee ya because Anioma nụ bụ ife anyị chọrọ and ebe ka anyị ke nwe ọnụ okwu na anyị bụ the highest populated people in Anioma and resource anyị nwere weta ego anyị na South East anyị bụkwa majority in our own local government so unu na-emie ya nye ọfụma or before science actually ni South anyị bụ option and ebe anyị abụ majority anyị abụ priority but na Anioma anyị bụ majority anyị bụ priority ife first on nebo kunde Ukwuani anyị pụsa wedi active in producing the next governor for Anioma State. Not only governor. We're going to be building Anioma State while we'll be planning to build Ukwuani State in the next 20 years. But also we take up sa kadini agbako uche na ime kitana ka Anioma no bia. Ukwuani State eje ka bia o. Nuwe nu chief gara ya azu nuenye azu ndị ọzọ na eje na anọchie n'anyị o. Dịrị aje ka nọdụ si okowa aje ka nọ n'ebe ọ nọ na ekwu ife ọchọni na anyị Ukwuani but anyị ndị Ukwuani nwe ọnụ ikwu ife anyị chọni na anyị Ukwuani bọbụ ebe ọzọ bụ anyị nwe mmanya anyị nwe nnumu ofe anyị ji mmadụ iji biko nia website uche ụnọ ka abido na-emeni ife ọma na anyị anya dịrị na-ekwu enu ka ọ dị o adị na-eso ndị ma na-azọ okwu aṅụsa Anioma na ọbana sayensị uru ana uru n'oje ka bana anyị bụ ife ọma anyị ka na-ewere ka nwe enyi na-eme na onwe enyi na anyị nwe Anioma no anyị bụ abụrụ majority Anioma bịa kete Ukwuani have the chance to have Ukwuani State in the next 20-25 years ba wuru cheme ni Nosaka kaba mare Iraq edozi Ukwuani ndị na-anọchi enye na politically ndị notu ndị ọkwa ndị ọkpara ukwu ajika kpọkụ ọsọ anyị ọsa mmadụ ka mara Iraq si mee ya Anioma no ajika nwese ife akwesịrị ibido na-eme kịta na abụ dịrị oje ka abụrụ si yes onu Ukwuani dịka na-apụsa na Anioma na-apụsa na federal capital ya ka anyị ka na-ekwu ka were na-adọsa ife anyị chọrọ na Ukwuani dịkete na anyị nwe ukpe anyị nwe ụzọ ndị ụmụ anyị na-ata afụfụ ndị ike ya enyi wadị na-erosi anyị n'ebe traditional council no but ife njeke wesa Ukwuani ajeke bido na-eme idea bụ that unity anyị unity anyị je ka na-edictate ife je ka na-eme na Anioma and Nigeria na anụ unu enyi na federal capital ọ bụ si sọsọ ndị na-eje na nnọchi enye enya dịka weka na anụ unu ọsọ Ukwuani the federal capital and ke kampa bụ ọnọkọrọ nụ anyị je ka nọ the unity nụ anyị je ka egide ka gide ọfọ Ukwuani ka were build Anioma na Anioma bụ ka enyi anyị bụ the highest populated people anyị bụ majority in resource so Anioma no development the resource they can bring from our land
Kabu rule anyị kwado na anyị jeke bido play na this Anioma ya ka anyị kwesịrị na ajụ onwe anyị. Ọ bụ sị ka ọ bụ ka ọ nọ dị na South ka ọ bụ ka South anyị nọ n'ime ka ebukata anyị ukpe anyị nwe ụzọ. Ife nchọ ka ngwa Ukwuani kete ka ngwa anyị kete ka bido na eromie ka bido na eti uche na ọdịnimma Ukwuani dịra ka esi osi ifeọma Ukwuani ya bụ nọkọrọ nụ anyị ka nọkọrọ anyị nọkọrọ anyị na-eti uche then the role anyị ka play then what is our position in Anioma anyị ji ka na-take our position ọ bụ ndị mmadụ ka na-eyi enyi na anyị ka isi nne anyị bụ majority n'ebe ahụ anyị kwesịrị dictate ife na ka na-eme na Anioma na South anyị ji ka dictate Igbo na Delta State anyị ji ka dictate Igbo because ndị ọzọ ewere gọrọ sa position Urobo Isoko Ichekiri but we create Anioma now ndị Ukwuani dị ka na-dictate ife ọ bụ na we chọrọ na Anioma ya dị ka na-eme because we bụ majority their vote will be majority and majority wins the vote. So can you use that leverage that our unity, our population, the human resource and the natural resource to get what we want from the state and from the federal? Ukwuani have the biggest chance to be the best state in future because of what is beneath under the ground in our land. Ukwuani bịa na-eze na-akpa anyị abụọ kene wene me wow. We are so deep that you cannot tell the history of the world without Ukwuani people. Ndị dị marry history. We bịa wa kọrọ jebene wa bịa kọrọ jebene. Biko nie ka were n'uche ọ bụrụgodo ka take time na-eme research ka marry onye anyị bụ first ni mmadụ amara onwe ya ife ọ bụ na ọ na-akọ bụ enwe issue ịmara onwe mmadụ ka mkpa and anyị Ukwuani anyị nọkụ mara onwe anyị ife ọ bụ na anyị kwuru na Anioma ji ka eme Anioma ji ka dị n'Ukwuani mma Ukwuani chọ na Anioma kara onye ọbụla because Anioma kwaji ka na anụ anyị ji ka bụrụ number 1 na Anioma anyị bụ the highest populated anyị bụ majority so ndị na-achị na Anioma bụ ndị Ukwuani dị ka pụsa kwa wubise ife chọrọ ka mee na Ukwuani nọ na Anioma nọ ka ọ dị n'Ukwuani mma ọ bụ sị anyị ka na dị dịrọ kọbụ ka o je South ka o je South East ụnụ chọ na South East ka o je ka eje. I'm in support of Ned Nwoko and nekene na ife omeni na Asaba agụ egbe eva nnadị m ukwu bụ dịka adị bịa fụgo Ned Nwoko odogwu ka ọ bụ since 1939 before Nigeria independence when I tried Anioma no and to zone it to South East before independence. But because of this deep history behind Ukwuani people, the Briton segregated us from them, our brothers. The people you call Igbo today, they are not Igbo. What is Igbo? Who is there answering Igbo? Igbo is like umbrella, where the whole family is sitting down. They call all of us Igbo. The British call all of us Igbo. But within that Igbo they call us, they know there are Ukwuani people, there are Oshumili people, there are Anam people. These are how it is. But one umbrella of the Bia people are called Ndegbo. So we are the most ancient people. And if you go back to the history, the slavery, when they came searching for the most ancient people in the face of the planet in that region, and they were the Bia people. They did not come through the desert or through the... No. They came through the sea to Abo. And they could not conquer us there. Then they have to go through the Bight of Benin. They passed through the Bight of Biafra to Bight of Benin. Where they call Bight of Bonny today was Bight of Biafra before. And this was Ethiop Sea, not Atlantic Sea. Then it was called Ethiop Sea. That Ethiop signifies we as the ancient and the beginning of the planet, the first people who ever lived, the Ethiop. And when you come to the Ethiop, you see the Ukwuani people by the Ethiop. That Ethiop stretch from east to west
to the south is covered by Idu children. But a lot of people don't know this history because you need to pay money to get this kind of information. It's not history you see on the internet or you Google and see. No. So the ancient people of this planet are Ndegbo. And among this Ndegbo, Ukwuani people are there. The position we sit today in the map of Nigeria, you will see it is the bottom, the foundation of the land. Ukwuani, which is the center of the whole planet. If you are going to look at the original world map, before the Atlantis demarcation, that's the center. And even if they are after the Atlantis, it still remains the center of the world. You go and look at the geography very well so you can see what I'm saying. So in this essence, I want everybody to understand that Anioma is Ukwuani's first priority for us to be able to demonstrate our culture and tradition up to the capital. Anyenguzo, Anyengukwe, for 20 years, I know the South. Southeast Ajikabu, I know Ajikabu majority in the Bill. Ajikabu the first. Human resource and the natural resource. So if any question they cook it or send the youth on Ukwuani posane by playing position no Ukwuani, kono yeno Ukwuani eka. Because of whom they can make we fake. Mighty do not try. And then the man in the name and those do not try. Spirit mighty. Ibuzwe. Ukwuani ancestral channel. Or Sawencha of if you na Bambo according to Ukwuani Mount. Obuke Okowa neme oniko Okowa jekiriko na cho. Ned Ngoko. Bonye chono dini ma Ukwuani. Ado Okune Swengo Anioma. So Ukwuani will be the first to provide governor. So ebe ono no sono ba onube burozo kono chani kono achona kono jebe ko ke. Ukwuani biania biko ni omunwonem. Anioma bu kenyi. And the zone to southeast. Onya branya na ere on ere yat na ere. Osi amari history jago history of ma. Ofo osisi mun nde omobia. Ofo osisi mun we. And all our alphabetic order is taken from the symbol of Isimbido when Aba Sigidi. Kawuli Luche. Osi amari history jago. Nano na internet so se no Ukwuani na ekusi wewuli na ere shini Geographical. Wow. Anyị nabasa Nijon, nabasa Isuku, nabasa Urubu, nabasa Ichekiri, the history that war, webianabia. Webianabia, yes. Far cousin, yes. 6,000 years ago, Santana worship Onoku buko Ukwuani. Ndi jana worship Arugbana. Arugbana ba Ajugbana Ukwuani. Ndi Yorubana worship Omioba Ejugbana. Ejugbana no na oba Ajugbana Ukwuani. I don't know Musiti. Ikenge. Omo yedi in the south is doing Ikenge. No na yaki we man say no Ukwuani no. We chosa in the ancient time. There be people we shin na bi chosa. Ije eswa shaka. Ya fuebe na po Igbuku. Kenubu the original Igbuku. We ban so 6,000 years ago. Je that Anambra State. We no kete na po Igbuku kete. Ishine Igbuku posa. Ya fo ashaka. Ega Igbuku ya fo ebe na po Iberede. Obi Iberede me fire. Fire be birthday. Birthday. Osa ebe no Ukwuani na. Ndi sokwa anoti for us ebe no because we ban also after agano ndi Igbo ndi benyi no na ebe no na po Igbuku no Ukwuani. Igbuku na Sashaka. We ban also je Anambra State 6,000 years ago. Ebe no jano de. So kuno were mara onwo no Ukwuani ka mari no nwenye. No Ukwuani ba ni eze. Ukwuani. Deme no shishere na su ko shikene. Onwe mkpuru shishi dike shini. Dike puni dike shino pusa de shino n'ukwu ebe ana. Wori n'uche. Nene the map of Nigeria now. Nene the position of Nigeria. Nene the position of Ukwuani. Ukwuani people able know. Phone bu Ukwuani. Only other person know around that place. Onwe near fire. No the geographical location position able know. Wow. What it mean in such so no Ukwuani, the bottom of the land.
the foundation of the land, the great land. You can interpret it many ways. It still gives you that same meaning of these special people, unique people, Ukwuani people. You are so unique that if you know your culture, know who you are, then you will be respected anywhere you go. Ukwuani Banese and the Bani. Elen kuna kodio. Ongonde ife kuni jeka mamma no bio. Winde odi jeka mamma but o basanam. Ife de kubi iwu kobo. Ade na adio madu ko no ife de kobo na no. Ife de kubi iwu ichona ya chona o jeka eme. Are na fa. So bikoni yo Ukwuani ka wori no fu bio ka dozi na ne nadanyi yo. Onye kpono nyo Ukwuani yo. Onye nabasa nada so bo Ukwuani wow. Ukwuani onye bo no Ukwuani bo enwe mmụọ na agọ na emusuwe. Ne ye ofuma nabasa na nabasa. Mekune. Oso Ukwuani bo onye Ukwuani. Onye mmụọ na agọ na emusuwe. So record. Wori luche. Erisi eshi nne na ijobia. Ukwuani nwe erisi. Ukwuani nwe eze mmụọ. Ukwuani nwe orikpo. Ukwuani nwe oje. Or cipher ndene na afọ mmiri mmụọ ndene nwere meaning. Deep meaning. More than you ever thought of it. It was deleted 6,000 years ago. Oje. Unamari fo oje. Oje asaka no na afọ no. Oso si ni mmiri bia. Wori luche. Eze mmụọ. Ukwata. Ikenge. Uparabo. Uleku. Then you can study our culture. Konojo, what is the essence and what's the reason of our ancient people creating this culture? And what is the purpose in our community? Ancient time, 6,000 years ago. I'm not talking of now. When you know that, the Amaras, yes, Ukwuani Banese. So, Anioma, Ukwuani first priority. Where would you know any? Anya no go in Delta State, North South, one no any. Bango sani omakete wanono enyi. And munedi mwoko plana ya dikenu kwe wuli nono ndo Ukwuani ndengwe manu ne yasa. Ani nwe IPP, ani nwoko. Ani nwe manu, ani nwe ego. Ani nwe gaso mweke ni ilu enyeka. Ano the South. Then ano chenye nyane jeba. Uno we do mma, but uno ade mma. Oko de uno we, but ndedi nwe ego. Oko ade no uno we. But anwe sani oma. Aini nwe sa wa governor. Aini nwe sa wa on senator. I know which our House of Representatives. I know which and then the Kurenyon school. I know which is surrender. Open the Nala Manya. I have never gone in the queer. Open the Nala Manya. If I'm not Jenny, well, Manya will be fishing with Biao. Open the Jack, as I say, I am a young man, I'm a vibrant man. Umburuke. This time around, I cannot select one. I cannot do. Yababa adunani shini mo Ukwuani. Si deke megundo Ukwuani. Ye jena nye. Kobi adunani shi abia kina karanye buruko kowa. Kobi buruko nye kite karanye no kana. Kowa is almost irrelevant in the politics. Gradually. When you met a South ambassador, oje kazoku 1 point something trillion egondo Ukwuani ego oil na neka. Ebiko chine. Anioma should be our priority, and zone to southeast, no any other option, because the slot for a state is for southeast, not for south. Because you, within which you, neku kene ko oro samad, kozi kene oro samado. Ukwuani Banese no na kwanye no. Brefa gbo, bukete adune me kanieze kobaya neme owa. But in the ike yenyi, bini, wekwana nyi so Ukwuani Banese and we binim do anieze. When we do, watching we do. Or see formally Ukwuani ugeke, where we sell a condo charging a back for the destroy us everything. And we're going to see Kete sang when in pyramid in Otabuno before that. Otabuno was the most and one of the ancient spiritual home for humanity. We need to come marry now. We need to see the Kadin Otabuno. You people don't know. You need to make research. Otabuno, Enugu. Enugu no in my phone. Webiakao, wachone Anioma no Enugu, wachona
Because American said before the Atlantis collapse in the sea, the remnant of the people there who are at that bottom, the center of the world, are the people they are called Ukwuani people today, whereby every other person emanates. You can trace it back genetically. It is written. But they will not show you that the most resilient group of people on the face of the planet, Ndegbo no na Fano. Ukwuani is a big home there. Ukwuani is majority there. But because we don't know who we are, we lack self-knowledge. We don't know our history. I see everybody come out to talk about history, when most of them don't know what they are putting in their mouth. They are talking of history. It's the most traditional ruler in Nigeria there. They are all political. None of them is holding any divine store. And we're going to talk of Asaba. It's a politician. It's working as a king. He's working under Okowa. Somebody who cannot bring ordinary a factory of cassava into his communities, telling us where Anioma will be allocated. Who is he? It's Asaba of Asaba. He is not holding any divine position. It's a political position. He wants to be recognized. He wants to be relevant in Nigerian politics, which his erring is just common opinion, just like any other person. There's nothing serious about what he has said or he should play any role in our idea. No. We are the Ukwuani people who make decisions, not Asaba of Asaba. His land is not contributing more than us, nor is position higher than our Paruku. Our Paruku is higher than any king in Nigeria. You cannot be a Paruku if you're not to 80, 90 years. We practice communal governance. Each and every community has their king. We don't have one general king, no. I am a king because I'm a king priest of Ajugbana, one of the most ancient deity in Africa. I'm the king priest. I'm not a king to rule everybody, no. I'm to govern the divine home and to give the best advice to the community and the cities. Integrity lie in my door. Honesty. So, I don't play politics, no. I can only contribute to build. I'm not interested in making profit. Like all this Oba or Ni or whatsoever they are doing. No, I don't do that, no. They have status, they have position, but they cannot bring anything good to their community. Asaba of Asaba has the mouth to say anything about Anioma. What is his community contributing to Anioma? It's not, don't listen to him. It's just his airing his opinion, just every other common man. There's nothing special about it. Wearing regala, sitting down with empty head does not bring anything to Anioma. Yes, I'm saying it. Azuko goes in Ekwe. So, Ukwuani Banyeze, Marino Muno. Maraka no nebob no Ukwuani, onyob na posa, one kukone kulishi Ukwuani. Oje keme no gekem. Omonafwa. The Okutoku one is talking now. The Okutoku one of Ndokwa is talking. Even the could be who I didn't have your mother. It's on a Kade. So record is Shagware. Yoi.